Excellency, the former governor of Enugu State, Honorable Ifanye Ogwanye, is already here at the residence of Honorable Dr. Sir, High Chief Chinedu Mbah, Nnukwu mmadụ. Obe nnukwu mmadụ nwake bịa na Nkanu land. Honorable Dr. Sir Chinedu Mbah onye chiri echichi ụnyaahụ na-ebe agwa n'ike. Echiri echichi ụnyaahụ na-ebe agwa n'ike owe na-eme the celebration today dịka eji eje mba na Nkanu land. Ya nwere ihe ọ na-eme. Honorable Dr. Sir High Chief Chinedu Mbah odogwu nwoke ọ na-abịa nna ya ka anọ tata. Only for the state project coordinator of our peace project, Honorable Iwoma Eze, she's also here, and there's so many other dignitaries. His Excellency, I now see and know, he is welcome.
bụ ime aga na-eje anyị na-ekele gị alanị odogwu ọkwụrụ karịsịa nwanyị mara mma nwanyị dị shapụ mebe ngala